mana ihe a na-eme n'obodo dị iche iche ugbu a ewere na-anara ụlọ akwụkwọ dị iche iche ndị obodo ewezi ego ịga ebe ahụ ụfọdụ ka eji aghụghọ jiri mpụ dị iche iche na-ememina ụlọ akwụkwọ ndị nkịtị ndị obodo nwe ka e wee bịawa n'ụlọ akwụkwọ nke ha. Mana taa mana ndị ọchịchị ụfọdụ ka tara ụfọdụ ndị nkụzi nọ na ụlọ akwụkwọ ndị obodo ịkwụ ha ụgwọ bụrụ mgba na ọgụ, idozikwa n'ihe a na-edozi n'ụlọ akwụkwọ bụrụ mgba na ọgụ, amaazị ndị na-alụgide onwe ha. Mana ndị a niile ma ndị ọchịchị ma ndị a niile kwa ndị obodo, ndị isi ojii ụfọdụ n'ala Igbo bụ ndị ala Igbo n'otu ndọrọ ndọrọ dị iche iche. Ụfọdụ mesie ihe niile ha na-eme ma alụ dị iche iche ha na-eme, ha agbabanye n'ebe ahụ debe ahụ na ha so ozi na ọdịnala, maka na ha mana ebe ahụ ha nọrọ n'ebe a na-ekpuchi alụ ebe ahụ. Ịnọrọ na omenala ime alụ a na-eri enugwu, a na-eri oyi ahụ ozigbo ozigbo, a na-abụrụ ije kọba ogologo akụkọ. Ndị a gbapụrụ ebe a debe ahụ na ha bụ ndị na ha nọgasị n'ọkwa anọziri ebe a jiri okpukperechi bịara abịa wee na-emegide obodo ha. Agaghị ekwe ka ụmụaka ndị ọdịnala megharịa ahụ. Ọ dị mma unu chọba okwu, anụbeghị m na-ewere ebe ndị ọdịnala jegidere wee jee wee sị ndị ụka okpukperechi ha eme na nke ha. Mana ụfọdụ ndị ụka ka ha wee weta ndị obodo na anọ wee kwunye jegasịa n'ihe ndị obodo debere ndị ichie ebe ha na-efesị na na-ememina ya. Anaghị achụ ụlọ ọsọ ndị na-eme ụdị alụ dị otu a. Abụ m Chiziani. A ga-asa m ajụjụ ata anyị ga-atinye ya ọnụ maka na ọ bụ ihe a debere obodo ụfọdụ gebe ejebe adịghị ya naba anaba adịghị mma, mana ihe o ji ewute ebe n'ọkwa ụmụ obodo ahụ na-anọrọ ebe ahụ maka na a na-ebu ụzọ sapụ isi ha sị na ha na-azụtụtere ndị nke ha. Ụfọdụ n'ime ha meziri ma eze ọdịnala ewezi ọnụ okwu, mana asị na ọ bụ eze omenala. Eze omenala kwesịrị ikpu ụzọ kwuchie wee chekwaa ọdịnala, asị ya chekwaa maka na onye ka aha nyere omenala n'aka. Ụfọdụ ndị igwe ndị eze asị na eze nke ha bụrụkwa eze nke ha, na eze nke ha bụ eze ndị bịara abịa na usoro nta nke asị ha mebe ya. Mana ihe nyere unu mkpara ma ọ bụ asambodo megbo ka unu jee jikọọ aka jide omenala dozie ya, jisie ya ike ka a mara ya ama, ka ndị ọcha bịa na siri obodo ndị ọzọ dị iche iche wee na-abịa ekperechi na adaba anyị. Ewere ukwu mmụọ gbara dị iche iche ndị were ebube ekwesịrị ịga na obodo ndị ọzọ kwesịrị ịga na-efegasị. Ije na nneche a na-agba anị, nneche be anyị na-agba anị. Ịfụ ihe otu Chukwu si dozie obodo, ndị gboo wee dozie ebe a na-efe Chukwu. Ije na Ụgbọka, ije na Ọjọrọwọ. Mana ọ na-ewute na ụdị ebe dị otu a, ndị Ụgbọka, ndị isi enu, gịnị mere na obodo ahụ na onweghị ụzọ chaa ana m ekwu ụzọ nke ogbeke be anyị, mana eje m na Ụgbọka isi enu na ụzọ ahụ eji efe mmụọ Ọjọrọwụ Iwokiri, mmiri Ọjọrọwụ Iwokiri, oke mmụọ eze nwanyị. Ụzọ adịghị ya chaa ọ dịka mmadụ ebighị ebe a, mana ebe a bụ obodo. Mmiri zoo mere mmadụ ebere ma ụkwụ ma ọgba tumtum adịghị ya. Mana nke be anyị ka wee ike ji ụkwụ kama ijecha ụkwụ ije iwe ike jee ụlọ ma ọ bụ iburu ụgbọala gị wa buba gị na ogbeke, ị na-anatazi chọọ ka a ga-esi wee kpụpụ ya, ma ọ bụ chọọ ihe ndị na-edozi ụgbọala adozielu gị ya. Mana ebe a niile ebe were ukwu mmụọ, ebe ndị ọcha kwesịrị ịdara abịa, maka na ebe na-anụ ogbeke be anyị oke mmụọ ịfụ na ihe dị ebube na-eme. Ọ bụrụ na idebe aka gị ọcha ị na-afụ ihe, mana idebe aka gị ọcha ị na-erite uru wee na-adị ogologo ndụ. Ajụjụ m bụ mkpasu iwe ndị a wetara omenala bịara abịa na-akpasu ndị ime obodo. Mkpasu iwe ndị ụfọdụ si na ha debere aka na ha si n'obodo ụfọdụ bụ ndị ha were obere nchọnchọ ego ha ebe ha na-egosi makwa ndị anyị bụ n'ime obodo ha, mana ndị ọzọ ji nke ha azọ obodo echekwa obodo ha.
ndị ọzọ bụ agụ na-echekwa mba obodo ha, mana ndị ọzọ bụ ha jiri obere ihe na ha ma mmadụ ole na ole, ọ bụrụ ijizi yi ndị obodo egwu, ụmụaka egwu, okwu ọsị gị eje kpụta ndị agha kpụrụ ndị nke abịa ọkwawa mgbe nta ihe onye metara oji isi ya wee buru, imesịa ya iche na ị ga-eri ya, ị ga-atakwa afụfụ ya. Onye ọbụla megidere ana be nna ya ga-ata afụfụ ya. Ajụjụ m wee bụrụ, gịnị mere na ndị nna nna anyị ha nyere ana ha wuchie ụlọ ụka dị iche iche bụzi ndị na-emegide ọdịnala ndị obodo ebe ha nọ? 09097711009 maọbụ 09023111009 nwekwara ike ịkpọ na 07050791009 bụ akara ekwentị mụ na gị ga-eji wee na-afịrị ọnụ. Cheta na abụ m Chizi Ani. Onye na-akpọ ife a? Ekene gị nwanne, ndị ka ị mere. Olisa ndị maka ọgba ete nwanne, ọ ga-adịrịrị gị na mma o. Ngwa gaa n'iru. A na-ekele gị niile maka nkwalite ndị na-akwalite omenala asụsụ Igbo. Ọ ga-adịkwa gị na mmasị Igbo. Ise dịkwara gị nwanne.